My people, wonder shall never end. Oh, another one don't happen again. Oh, no be small something. Oh, my people, as they talk to Nana, Mathias Ezeaku don't blow hot again. No be small matter. Oh, he don't settle. Make una carry una jokote sit down. Come listen to this one. Only my ear no fit hear this one finish. Inside this video, waiting Mathias Ezeaku talk a lot, my people, and not be waiting. I go feel use my mouth. They explain finish, my people. I no feel narrate time. He use cause they cause all these people, my people. He finish them, not be smart, you know. Some of all these African pastors they go hear way from Mathias Ezeaku hand, my people. He don't set, he don't boss. May not come be say I too talk for inside this video. I go live on a morning for listening to Mathias Ezeaku ejofo. Na ha forget that all which are plan and do can whatever I know. Eso we may reach here as na this zone 4 gbara egwu na he broke up. Anyị bụ ndị zone 4 mgbe ahụ na ndị zone 5 agba egwu nwe ka ndị ụka nwee feature for ụmụaka inwe access dị na-aga science and technology house na mgbede ihe ndị ụka create ụmụaka ebe ekpere mgbede a na-eji ekpe na Virgin Maria for ụmụaka ịtọ n'obodo Gettysmani na-ene ha otu ha na ha enwe anwere ekete fọrọ na-agba egwu na ha agba na first na ha buru cup akwụkwọ fada ka ya ebunye bunye bishop ndị eriri eri ama ego na westri na ndụ ma na nneje Catholic Church na njere Grace of God na mjere Living Christ Mission kedu afa church ni na ngagasị ma Christ Embassy nje na Bini na Oposakpamba Road near Niger College nwere da afọ ma atabeghị n'ụwa na mjere adoration na mjere you know day again na enweghị any plan religion nwere for ụmụazụ ụfọdụ n'ime ha anya gụcha university chọrọ adịghị ụmụaka na ekpere ha bụ ka Jizọs bụ ihe ego ọbụta ndị ụka na-ewepụtara ụmụazụ a time a na-eje training n'egwu a na-si wepụtara ha time fight for their future fight the government ka ha rụọ ọrụ ha infrastructures maka ọdịmma ụmụaka maka echi dị ime na ka arụsacha m na-aga ọkụ kịta ka eke ụmụaka arụ ya adịghị echi how are they gonna feel tomorrow? No change. Ndị a na fight bụ ekwensu Satan na Nje Michael na Nje Gabriel na anọsa Satan ọgụ na ala Igbo Anambra steeti ka ndị Anambra na-akpọ Nje Gabriel Nje Uriel Nje Rafael ha bịa n'ọrụ ha ọgụ na-ene ụmụaka Igbo Chukwu ka abịa ma gozi wite amamihe ọ bụla ha chọrọ ime ha mekere ya ọma mma kụzielu ụmụazụ teknọlọji n'owe ha na-ebutere m ka ọ bụ ka nye ga akụkọ ma dị na tanko bụ ụnụ nọchụ na anaba akụkọ ọfọzọ m nwe kpọpen moto akụkọ ụnụ etighị aka na tipa bụ aja nwere ego onye kwunu wee nye Jizọs ọ bụrụ taa jewe na mbọsọ ọzọ na ọ bụrụ taa dọdịka jewe na ọ bụrụ taa akụkọ na gabana mmesi o jebeni jeweni ụnụ ejekwuru Virgin Maria ka onye na ego ndị eriri na-ejekwuru St. Anthony ka ọ mụọ bụ eze kịta ka kweta na mma enyu na ego ma ụnụ si na Jizọs na-enye ego ndị atara ata bịa narị m ego ndị eriri eri mba Philip ga-enyu na ego jekwuru Santa Maria ka onye na ego jekwuru na St. Anthony ka onye na ego jee St. Peter St. Charles St. Philip ka onye na ego ma bịa ka mụọ bụ eze akụnye mgbe nyere ụnụ ego ha gagwa bọọsụ kịta na mgbakara imeri nye ha ego ntacha afọ nwere nye ndị ụka ewe na-ego arụ parish ọzọ na-arụ